Okola elekere isii n'Ijele 93.1 FM Oraifite akpa akụkọ. Ekele m gere isiokwu dị n'akụkọ anyị n'uhuruchi tata bụ Mọnde afọ. Gerezie akụkọ anyị n'uju abụ m Leonard Ona. Otu akpọrọ Unify Igbo Now nwere ọgbakọ iji wee jikọọ Igbo ọnụ na Asaba na ngwụcha izuụka gara aga, ebe a nọrọ wee kpọkuo ndị Igbo ka ha jikọọ ọnụ bụrụ otu. Onye ọrụ anyị bụ Uche Ụkaeje gara wetara anyị ka o si wee gaa n'oge ya bụ mmemme ahụ nke ha kpọrọ Igbo Unity Conference n'aha bekee, bụ nke kpọkọbara ụmụ Igbo niile obi n'ụlọ obi n'ụzọ ije, ndị si na steeti ise nke mebere mpaghara ọwụwa anyanwụ nke ala anyị, nakwa ndị bi na steeti ndị ọzọ gbara ha gburugburu ndị Igbo bi na ya, gụnyere Delta, Cross River, Rivers, Benue, Edo, Kogi. Okwu na-abịa na ya otu onye isi na ndị haziri ya bụ ọgbakọ bụ onye nwe mmadụ ka anyị na-ebi kelere ndị niile bịara ya bụ ọgbakọ ma kwuo sị na ndị Igbo bụ otu n'agbanyeghị steeti onye ọbụla hụrụ onwe ya, maka na asụsụ na omenala n'ebe niile otu. O kwuru nke a na anyị nwa ị na-afụ ihe gbasara Unify Igbo kwunite wee sị na anyị afụ na Igbo niile na anyị ekpochapụ ya a na-akpọ dinaya, ndị oyibo kpọrọ dinaya na mabụrọ ịdị n'etiti Igbo niile. O je bụ na ịbịa na Naijiria taa achọ ikewu ihe ya bịara Igbo ebe ọ dị mma, ịnụ ka a na-asị na Anambra, Imo, Abia, Ebonyi na Enugu so ha nwawu ndị Igbo enwe na Naijiria. Ije na news house ịnụ ka a na-asụ mainstream Igbo. Asụsụ anyị na-edi deception, ọ dị deceptive. Igbo bụ Igbo, nwere Igbo karịa Igbo. Igbo niile bụ gịnị? Igbo. Ọ na-ada ụta ebe nsi abụ m onye akụmazụ ụmụọcha Ereka North East Local Government Area. Akụ na Igbo niile ma ịgba ake ruo na Ikwere akụ miniri ofu ihe, o nwere amara ihe akụ maazị miniri ofu ihe, ụmụ miniri ofu ihe n'ebe niile Igbo. Tụọ aka eji wee sị ka anyị chịkọta Igbo niile ọnụ, ka anyị wepụ nkewa anwa nọ n'ime anyị, eji wee weta sistem a na-akpọ divide and rule. Mgbe ọ na-ekpe ekpere mmepe, Chukwudumebi Dialọ, onye si na ndokwa nke steeti Delta, kelee Chineke maka ndị Igbo ma rịọ ya ka o biko gakwuo n'ihu ijikọ Igbo ọnụ ma nyere ha aka. When we tell them that we are not joking, they thought we are playing. So you can see that we are everywhere. Vanguard newspaper, I mean to say, carry on. Vanguard newspaper, you can see it in Vanguard. And some of them, I see some people saying, it's a flop. IPOB people, don't worry. We'll keep shocking you. Bundi Igbos na ada agba aka azụ anyị, ana azụ anyị. Onye jiji ana konyeje, onye jede ana konyede. That's what we are doing. They thought we are doing social media noise, but we have gone ahead to show that we are visible on the ground. And a lot of you were asking me, why didn't I go live? Why didn't I make some videos? Well, first thing you have to understand that my battery for my phone is low. I don't think my battery can last for steady life. That's why I'm not even coming live these days. That's why I'm not doing much videos as much as you can see. I need money to upgrade my phone. I need money to put some certain things in order. Yes, that's why I'm not coming live. But at the conference, I snapped some picture. I snapped picture with Ezendi Bonagini. I want to give a shout out to him. He said he has been following me on TikTok and we finally met one-on-one. Ezendi Bonagini, God bless you for honoring this occasion. And some other kings that came, you can see the pictures. What am I trying to say? You guys should just sit up. We are going to make sure that Igbo are united. For a lot of them that are shouting at will on the comment section, please don't bother about it. You know what I mean? They never believed we are going to go ahead and have a physical conference. They thought it's just social media ranting. We are going to choke them. By the next time we are hosting the next carnival for this conference, it go choke. It's going to be opened for everybody to attend.